dị mwute na mgbe ejizi n'ozi a na mgbe njikọba ogbu ọja anọghọ n'ọka ogbu ọja kwa onye nkụzi ọnọghọ n'ọka ịka ọ ka abụ maka m na-eje mba a na-akpụ ya eje mba unu nwee ike na-aghọta ihe a na-ekwu ọfụma mana m na-achịkọ ya nkịta a sị na onye na-ekekwu mmọnwụ na-adị ka mmọnwụ mere ugbo ome na Igbo ji abụ nkụ n'ime mmọnwụ eburu ụzọ yiri awọrọ mmọnwụ wee jebe na ọgbọ ime mmọnwụ maka onye nyere m ikike nji eme mmọnwụ bụ eze Chukwu okike abịa bụ mmụọ bụrụ m ike si njie na ọgbọbebe mmọnwụ ma atụrụ ụjọ na ya onwe ya bụ mụ n'azụ mere na egwu anaghị atụ afọ wee buru ụzọ maka na mgbe otu mmụọ bụ UNESCO ji welite olu si n'oge na-adịghị anya n'asụsụ Igbo na ọ ga-ana ka anaghị ụfọdụ ndị Igbo kwadebe amụ ụfọdụ berebe akwa ebe ụfọdụ nọ n'ọsịta ọsịrị na-asị ịfụ ka ndị Igbo ha na-agba ọkọ ha na-achụ oke ụmụ ome Igbo wee soro ndị Igbo ndị nwadị nọ wee sị Chukwu oke abịa bike kwana ka ngwere gbaa ajị n'ọzọ mgbe esigbo nke akwụkwọ mmadụ ịdị ka ọnụ akọ ya ụmụ ome Igbo wee welite olu n'ọgbọ wee tie sogonude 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 ndị ozi ọma Igbo welitekwa olu n'ọgbọ na-eti sogonude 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 nke ọ pụtara gịnị sụbụ Igbo asụgụbụ Igbo agụ nụbụ Igbo anụdebe Igbo ede sụbụ Igbo asụgụbụ Igbo agụ nụbụ Igbo anụdebe Igbo ede sogonude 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 ka anyị dobi ihe ebe a maka na anyị sere ya gaba ọ ga-adị ka ugbo oloko ụmụ ahịa ọ ya agwụ agwụ ya biko ndị nne na nna anyị na-ekene ube ka anyị so egwu ndị gụrụ arụ ahụhụ ka anyị soro na-atụnye nwa bụ ome Igbo ịbata be m amụbeghị nwa m ga-adị ịdọgbu sụba ngwa oyibo amụbeghị nwa m ahụ nke nwunye ekwuzie bụ n'oge okwu ego okwu ego okwucha ọnụ ụkwa maka mmụọ anaghịzi ya ihe ọ na-ekwu ha ma so ego na-adị uru na-asụ ụlọ ụmụazị unu Igbo ha bịa n'ụlọ akwụkwọ a na-asụ Igbo asụ na-asụ ma ọ bịa n'ụlọ ya na-asụ Igbo ada m nwaanyị ọnwa dejinye wee kịta ka ede mbọsị abụkụ m kọntent kreatọ eji m eme kọntent onweghị ihe ịba ya ịdị aka n'Igbo rie gị egwu ịdị aka n'Igbo rie gị egwu mana ọkebe ahụ ndebe ahụ ọzọ Igbo ka ọ ma asọ ma hasị Igbo nchicha ọ bụ ọkwa lost generation unu na-azụ unu nwere obodo anyị agba efu na n'owetele ochi dị n'obodo anyị taa Naijiria atọka ndị families na-emu pụta na abroad ọ bụrụ nwoke naghị asụ Igbo nweghị connection ya Igbo gba ga-apụ abroad tosisi emebe ihe ome ihe achọta ka ihe nghọta ha anya n'ụlọ ha amaghị nghọta anya n'ụlọ maka ịkọrọ mkpụrụ ahụ n'ụlọ lost generation ihe ome tụwa nnụnụ so ọ naghị akụ mkpụrụ osisi akpụrụ oto o nwere mkpụrụ Igbo ekwunyere na ahụ to rukwa ọmụtakwa ya ome ọ na-apịa ya ome ọ na-emekwa anya n'ụlọ ọ na-abịa ya ome ọ na-eme anya n'ụlọ maka na ịkọrọ mkpụrụ ụlọ kwunye n'ime ntinye adị ihe agbakọ ha ka okpu mbọsị ka anyị chụọ nnukwu ndị Igbo demenụ tụọ nụ ome n'Igbo biko tụọ nụ ome n'Igbo daalụ nne we appreciate you.